a na-ekwu agbajie nwa ofu ụkwụ wee dọgide nwa dọba ma nyanwa unu ma nya ọ bụrụ na ị bụ nwaanyị ị kwesịrị ịghọta ihe nwa nọ na ya ihe a ka adọgidelie wee dọpụta nwa ụna mana nwa kwechielu nwa ekwerekwa nwa nya nwa dosave ọsị m nne hai ebe afọ ya fụsiala ife n'ụwa chekie na nwatakịrị dị 21 years ewedulu nwa wee jebe ụlọ ọgwụ ebe afọ ka ndị befe nọ wee pụtazie ịghọtago ya wee kụzielu nwa naba befe ewedulu nwa wee jebe ụlọ ọgwụ wee gbawa nwa ụkwụ wee gbasịa ebe agbajiri nwa ụkwụ adịgo mma mana nwa afọ pụtara wite ọkpa gbagọrọ like etu ka ụkwụ nwa afọ dị ịmagolu ya ọbịa kụọ etu I saw the picture sha so ọkwanya ọ wee bụrụ na ụkwụ ngwa abịazi gbagọ ha na-etritie na-efiksie ọbụla kpotokpo nwa nwoke ka a mụrụ ife ahụ ọsị m nne na kịta na a na-enye nwa ala na-ebugidogo ihe a ikekwula ọtọgwụ ya na ndị befe amarọ mana e decide go ka agwa ndị befe ka pasta through all this ya wee kpọ ndị be ha wee gwaba ndị be ha wee na-eti ma mịa nnekwu na-ebe si kedu ụdị ihe be ha kịta ọ nọ na be ndị ofe mmanụ a na-etriti the child ịghọta na nwoke tụbala ime anatagolu ụlọ be nna ya adịdị ọfụgo nwaanyị ọzọ ọ ga-anụ maka na ndị befesi anya anụ na nwaanyị onye Igbo akwa ifugo ọfụgo nwaanyị ọzọ ọ ga-anụ na-akwado ka esi anụ nwaanyị ọ sị m ịgwa m eziokwu na ike afọ ya si na ya wee nye this guy 50k wee sọpọtụ ọnya na ego ya na-ese efu ya ga-eji wee gụọ akwụkwọ na elisigo fancha ọ sị m nne mana kịta na ife a ji wee kọba m akụkọ bụ na gịnị mere na ndị befe kpọrọ ya wee sị anya dolu nwa afọ na taba ọ sị m n'eziokwu na ụkwụ nwa adịsịgo mma akwa ịghọtago nye ebe agbajiri agbaji mana ụkwụ nwa ka kụgọ even na ha bugodo ụzọ mebie traditional ya wee sị ha mba wee shibezie ọnwa ebe ka kpọrọ nwa gaba n'ọgwụ so this guy wee sị ya na ọ bụrụkwa na ọ chọọ ya hapụrụ ya nwa ka ọ nababe nne ya ọ bụrụ nnọọ na ọ bụrụ na ọ chọọ nọọ ya hapụrụ fa nwa ka ọ nababe nne ya ya ga-take care of the baby na nwa ya ka ọ bụ na na-egekwe ntị then parents ya wichi bụ mama nnekwu maka parents ya nọrọzi wee sị ya kụlụ nwa afọ na ụkwụ afọ ka o kunetelu ha na nwoke onye ofe mmanụ emere ego n'isi na nwa bụ nke fa akwịnaghọta ebe na-eje na ọ sị bụ mana na the guy is doing well and na ha na-agba mbọ iji solve nsogbu nwa anụfụ nwere akwịghọtago ọ sị m na ego eji triti edo mana ọ bụrụ na ya kụlụ nwa nakwulu mama nnekwu na mama nnekwu ya ma triti nwa na ọ bụgodu na ha triti enye na ọ ga-abụ struggle dọọlụfa ịghọtago and na ọ ga-abụkwa burden dọọlụfa and na ọ ga-ata ikwa nyanwa down because dị achọ ya gaa school ya chọọ ife a ga-eme wee continue life ya ama m na aghọtala ife na-ese okwu kịta anụwa nya ndị befesi anya kulu nwa afọ na taba no matter what mana nya kulu nwa anata ọ bụrụ nsogbu dọọlụfa ọ bụrụkwa stress ndị befe mọ because na nwaanyị ataga afụfụ ka na-ata mọ ekutekwe nwa ukwu na-egbu n'idil medical care wee kunelụfa then na ọ bụrụ na ya hapụ nwa with papia which means they are just small fan for nothing, just like that. Happy fan one jawel, man, ya do sure na get take care of one. Unless it's kwa one young corner chain no kita or battle, maybe with the one. Mana for now, that one can do safe. I feel a table neja now. Always sibunne. Na mambi asia no bu no kuro nwa nata. Ya get believe no mulo de nwa lele. Ni ama nkwete no jemwolu. Onye ofe mana nwa hapụrụ ya nwa nataba maka ihe ọ na-akọ na ya chọrọ ịgba etelu ugbo etelu ose nya kunete nwa afọ o wee sị m na nwanne ya nwaanyị sị ya nọ ebe afọ ka ha gwọba dị nwa ọ bụrụ na fa gwọsịa dị nwa dị mma ya kulie gbanataba ọkwa ịghọtago so o wee sị m na ọ bụrụ na ya nọlụ ka etritiche nwa ụkwụ dị nwa mma na fama nkwe
kia kulu nwa afọ na. Because na anya mami ya, na ụmụnne everybody na anya fado na nwa afọ. The way they take care of her. Awesome na fa na-enete na anya ọfụma, na-enete nwa anya ọfụma, bani aka na-enye nwa ala. Ịghọtago ya na uche ha do na de nwa. They want the nwa actually. Na ọ bụrụ na ya nọlụ ka nwa jebe ije, na ya believe na fa ama nkwe ka akụ dị nwa gba ọsọ. Mana ya kukwelu na ekita anaba. Who will take care of her? Who will take care of the baby and her? No nya ga struggle wakwa with the grandmother iji wee cater for this very child. Nya we siki amali fende mmadilo. Ịghọtago? So nwanne m, kedu filo? Kedu ihe odogo ka this lady mee na? Onya kulu nwa etu o si wee nọlụ kịta gba ọsọ kunelu grandmother oluo ife ha fụlụ ka ha mebe. Etu ọbụla ha si wee fụ ka ha zoba de nwa ịmago treat bedno de nwa nụ. Ma chetakwa ihe nkwu n'ụkwụ ya gbagọla agbago. Ka onye hapụlụ papi ya nwa ebe ị ga-eji treat nwa adụ. Ịghọta, just hapụlụ fade nwa ka ha take care of the nwa, treat the nwa. Ịgbago nu just hapụ ha nnọọ je chọba uwe ya start afresh, ga-akwala onwe. Ni amara ife a ga-eme ni atọlatọ this girl na-ebe si na ihe a bụ nnọọ the greatest mistake ya mere. Na nwa ekwu na ọ ga-apụ. Ụdị nwa anụ nwa ekwere na ọ ga-apụ. O nwere onye ma afọ ga-amụ eze. O nwere ife mere nwa. Ịghọta. And I believe no ọgwụ niile agbalị ama ọgwụ niile ọ ṅụrụ ihe bendịlụ ụkwụ nwa etu o si wee do. Ebele nwa bịala ụwa emegbuolu m. O nwere ife a na-akpọ afọ akpa ike. Ọ bụrụ na ị nwere afọ akpa ike, ịghọta na anwa na anwa try ya ife a na-akpọ abọ. Atry ya ndị nwere afọ akpa ike dị ime. O nwere ife imegidere nwa afọ tupu ọ ga-apụ ọta isi gị. That's why before you mepelu nwoke ọkpa, think about the implication. Think about the, nke emeghị nke ga-eme whenever nwoke nọ gị n'enu. Ọ bụ na ihe dị otu emere, ihe dị otu a ga-eme. Ebele nwa emegbuolu m. Ọ bụrụ na ị ga-esozi a nwanne m biko, gwa anyị filo na comment section maka na ọ ga-enyere nwaanyị aka iji ma ife ọ ga-eme. Banyekwazị alụba aka tụsa ozi a ka olu ndị ọzọ ntị. Ndị be anyị, daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.